Chief Imo worldwide, let him make. Eso? Ele here go come make. Eh? Ibam cross road the question. Ele here go come make. Mba, egu ga mali ligo. Ego zigam ga ga abatego. Papa just say nwa nwa ike. Ego zigam ga ga adowozugo. Ngba say ya omotom. And another name here. Ebe kan de man ga sha mata me gba fe nuzo. Ni ya moto Chief Imo worldwide. Ke choro ke po nde man hu motom ha ga fe na no ta aga kwagara motom uku. Ku nwere ihe ibu n'ihu nga ihe ammi. Na ụmụ worldwide na ụmụ Imo chief esi sukwu ihe ọma bụrụ Imo dokwasa m ya n'isi. Ọ bụ ihe ibu nga. Zere galop. Gị tọrọ galop ebe ha mshi nga adapụ. Ne ma chukwu gị kwọ m ụgwọ chief n. Berekwa ebere. Anya disekwule m oyi. Onye ọbụla ịgbafere n'ụzọ ma ogola dị sum Chief Imo worldwide n'ihe ọhụrụ nga. Gị deta ahụ onye ọwụ. Nga ya gwa m mmanwụ shi ọzọ. Ngwa. Move. Chief Imo worldwide. Tomi ọdọ. Chief Imo worldwide. Tu kwasa bịa. Chief Imo worldwide. Ọ ya abalị. Ngwa. Jukwa nwayọ nyamo. Anya disekwule m oyi. Gị hụ galop zere. Iwu galop menu. Zere. Oya abalị onye bụ ikuku ewu na-esi ndị siri m chief oya abalị unu Chief Imo worldwide. Chief Imo worldwide. Oya abalị unu Chief Imo worldwide. Worldwide. Ọgaranya wo omume ada abụ ọgaranya. Mgbidi Jericho ọdawo mgbidi Jericho ọdawo mgbidi Jericho ọdawo mgbidi Jericho ọdawo onye nwe m n'ezi m ya na manụ mama skata papa Chief Maggi Chief Maggi eziwo m ozi si m bịazi unu ozi a eji m ozi dị mkpa wee bịa ezigo m ozi banyere echiche echiri gị echiche ọgba aghara echizuru gị n'isi ya echi ego ọgba aghara n'isi eji m ozi a were bịa wee sịkwa na m ekpere ya mere ugbu a ka ghara igbu oge gị na mangi gị unu ga-esekpu ala ugbu a ka mkpere unu ekpere nna igburu oge ọ gịnị ka unu na-eche sekpuru n'ala egburu oge sekpuru Chief okpu gị a okpu ọgbara ekpuru gị n'isi ọsụ Mike Pupo erisi eri ahare Bobu Chief Okete Tige worldwide mmelo lego down Bobu ya Maggi Maggi tupa Maggi no le si buru lo
ala bụ n'isi itidiri ihe n'ọla gị kpọ ya maka nkịtị ya n'elu daa gị sa anyị sekpurule Chineke ala anyị kwogbu maka anyị ndị na-atụ ụjọ ala eze anyị sị ka sekpurule Chineke ala mana mgbe ị bịara bịa ka aka sị mkpụpụrụ gị otu nwee ka anyị ka aga onye amụma ọpụpa gwọpụ ozu ibiri egbu ozu gị were ọkpụma bịa ga-atụ m ọkpa n'ihu ndị mmụọ ndị mmadụ ga-afọ ego bịara isi na-akpọ isikwa bụ na ekpụkpụ owetara na ntị m chukwu na mkpụrụ ihu ga-adị gbuo gị nwa nwata ọnwa ya na-agbago osikọ ọwa na-ejikiri na ga na-eme egbe ozi onye a na-eribe ọkụ ebe isiri buru ya agaghị egbusiri egbusi Chineke kpọọla ọkụ kama na ọgbapụta a ga-anya kwala bụ barịa ịma ozi oziri mụda ozi kema weela ndị African magic ofe ozi eziri ha asọ ndị akpamsị ga-abịa goda bụrụ ozo gopụpụ ga goda maka ihe goda ati foto edigbo fi nwa ọgwụ chif kara gị otu zi ngasị ga-akwọsị ikuzo uwe eleghị na ị na-efekwa ahụ mfe gbukwa onwe gị kọma bụkwa ịma ọzọ nke ọsụsọ bụ ihe egbukwa ya akwa ka ibe gị ihe ọ tabiri gị anya ọkwa nne eleke otu na otu ime rere ke m nwere otu ọ chekwe afọ onye na-aka mmadụ gbalọ ya na-apara ya mba maka gidekwuru ụka gaga chebe hụ mmezeri ebe anya na-enwe chike agmatana gị ipo ole nka atakile nke gị ele na-asa gị na-aṅa ịwọla lọọ maka Chineke aga m ede akwụ depụrụ ndị Igbo ha na-abụgoro ọba ntụ onye ọdọkpa ige n'isi ndị Igbo enwere ichụba Etuga m chief. enwekwara onye ị gwara Ejigwana m mmadụ ga-agwa ya. Gwa so Ojukwu nọ nga ya echege ya. Ojukwu Chief. Hello there. Ojukwu ka gị tige m Amen. maka mgbe m na-eto Ojukwu na-eti m nkwopụ sana ma ọdụm egwu Ojukwu ike mba ndị Igbo sana ma ọpụta ahụ n'ụwa ọdọsọ ọbịa nye m akọlid maka osisi esiri ma bịa tụkwasịkwa onye m esisi werezi aka wa aka Igbo o jiri ụlọ agha aka butere anyị mmiri burukwa eke oke tụkwasị m n'elu ke mbụ ebu na-agba amamsawa Ojukwu ke gị Hello there. kwanụ m onye mgbe ị bataziri Yesterday. onye ahụ nne ka ibu Amara m se shiri ga-eshi m so mgbarute no na-abịa ha n'oge na as my man. ọ ya abalị my brother esisi esiri m ahụ kwanụ sọ esisi a na-esighị otu onye bịa were nwa okpu nwa agụrọ gị kpasa mmadụ n'isi okpu ege gburu ụmụ otu esiri si ya okpu na otu onye ebugbuli di ya eme ka ebulie ya otu aka niile aka ndị igwe niile wu Igbo niile gburugburu ha si otu palie ya teke esiri gbakọ agbakọ buru ya otu ebom ya n'isi Eboro gị ebo. kamgbe ahụ kwere m buru ya dụrọ Lọlọ gị kwa na-ele ọrụ. otu m bụ ya ka lọlọ bukie anyị na-abụ otu onye na-anyị jego anyị ihe bụ ihe ya family cost ya wụ ugwu akwa agala family ya family cost ọ ihe ọ pụtara Nsogbu arụ gị. Nsogbu. ka ị nakwana ihe niile ya na ya na-anya acha ahụ ọfụ ote nya ya wụ ote na-anya ya dị anyapụ ya anyapụ kụna ote ngwa ọha nne gị wepụ otu ewepụla m chief m na ndụ m ote m bụ ya ka m kwesịrị ibu ya na-agajego ụkụta ehihie ma m nyụgasị ma ramụgo ụra ada ewepụ ya ewepụ Otu a ka ị na-ebi ya agahụgharị. kọtasị m kọdago ịhụbiri ote ya arịgo ote Aga m agba mbọ ka m lee ma agụ m ebute ego bịa shikwe n'aka m. As my man ewuru na ka a na-arapụ ezi. Anyị gba convoy.
Anụrụ m sọ atụkpụburu gị atụkpụ eleghị mgbe ị pụtara. Ọ dị ụsọ atụkpụrụ eboro m oshi. Onye bụ gị ebo? Ebo gị wụdụsị ọgwụgwụ ụzụrụ onye ọbịa metụrụ ebo nye. Eche ekicha ihe niile hụ sọ aka m dị ọcha asị m pụtawa. Ihe mere ji hụ m nga ata. Aka gị ọcha? Aka m bụrụ ọcha. Ele ebe ị nọkwa n'ugbu a? Ịma mgbe ahụ m pụtara m sị ka m mee travel okwede ma alụla hụ na asịmama na m so mgbarute bịa hụrụ gị na amara m ewere otu o si adị tiri m aka. Ịbanye aka ihe nọ n'ọrụ iso na ndị a na-arụ kanopi ndị na-adụ kanopi. Mba. Ndị azụ maka wọtapruf isi a na-amawe m ihe eji edefọ kanopi. Eshi welala oke esi. Asị m agbarute mara m ewere otu ị ga-esi tiri m aka na amara ihe anụ. Omiti gị aka. Ọ bụ iti aka itiri m aka enweghị ị ga-emere ya ọma gị mere ya. Ihe dị ka ịma na ihe anụ nọ na ịmazi ihe anụ maka echi nwere gị echiche gị na afọ ọkụzi. ọtachara m ebe ị na-aga nkagoda m elu elu. Ihe dị ka ị ga-etiri m aka na chọrọ m ihe m ewere nọrọ nga itiri gị aka inye gị ego. ọhịa ọ na ma akpọrọ di ya n'isi ịmawo ihe anụ. Ebira ka m tiri gị aka. Wow. Mgbe ị bịaga nga hụrụ Central Bank of Nigeria na geeti m. Onye hụrụ nga akwa Chief Imo worldwide. Mechiri worldwide eshili hụ onye isi ego worldwide. Nwoke mmemme ihe ha. Nwa ha nọ nga na-atagbu onwe na anwụ. Ihe mbụ gị chere ọ dị izi. Kedu ihe? Ọ bụ gị chọrọ ibu ya na. Ọ ndị Igbo bụ igre ya. Ọ si jide ga ga-ebi gị ya. Ọhụrụ anọ dasaga m eze enwere ebe akpara ya oku ndị chief anyị gaje somewhere. Aga m eduga gị. Ama anụ nga chere gị ga-esa ahụ ihe ị ga-emere ebe anyị sa gị iji ụmụazị enwe ha n'ime ha wepụtara m n'eji ka m nọrọ ya achị okwe n'obi. Oche eshiri echichi ihe oche ndị kanal ihe oche ndị eshiri echichi biko ha na ọbụla ịnọjisiri ebe echichi gbabere na ha aja ọsọma mme ọdụ ka emekwere eme gị ịnọrọ m echichi m. Achọghịzi m mkparị ya ma gị na ọkọrọ mme ya na-akparị m ka m laa ndị nwere ebe ndị mmadụ na-erespekt m. Enwere ebe ị gaje onye ka ị ga-ahapụrụ nwa gị echibiri echichi ọhụrụ ị kwesịrị ịnọ nga nye m pretenshọn. Ha menye gị pretenshọn ịkpọrọ m imere m invite ọkwa m ji aka m were ụkwụ m abụọ bata ebe a were onwe m tinye na mkparị ndị a na-akparị m ebe a sị m na onwe ebe m na lalachala n'anya ama m ama na ma gị na nne ya akparịala gị mana wee dịka okwu ndị agha wee dịka okwu ndị na-amasị ihe gị na ebe aha ha na-ahụ gị ma atọ na enweghị ihe eji ha eme oke gị na-alụ ụgbọ ajọ gị mere gị ji ala gị sọwa ọkụrụ o mere gị ji lawa ma ọwụọ ma gị nkịtị onye ahụ gara ele gị anya gị rụọ ọkachi ahụ ma ọwa olugbo ị kwesịrị ime gị gba ọkụ ebe ndị na-ele anya aha otu aha ha si gotụrụ ha ga-agwa gị na ndị ahụ dị mmadụ so hapụ ihe m netara n'abalị ka ọ bụrụ anwụnta nwa gị bụ chief echi ị kwesịrị ịnọ under my rufis na-eko under your rufis ebe onye gị gbere ole dụọ ndị ọdụ ama m ọnụ ikwe gị agwa maka okwu ka ọnụ ikwe gị agwa ọkọrọ okwu ha na ebe a na-akparị m maka ụdị ugwu a na-akwere m n'ezi ma pụta na-etu m nne Chief Imo worldwide ma na-eko bịa ebe ndị a na-awụ onwe ha n'ala. ọ na-ahụ gị kwukwa n'ụdị ugwu a na-akwanyere gị na ma etuo gị nne Chief Imo worldwide na-ekowa ka onye ikocha gị bụ je were drọpụ m na paakị ma me were ụkwụ m lawa ya ma eme ihe mere calm down melo down ịnụkwa ọ bụrụ ma ọ dị adụọla m dochie dụkwasa ka ya adụkwa ọ bụrụ na imetuo ala nọrọ infat ihe mere o nwere ihe ọma m ga-eme m otu ihe bụrụ ọkpụrịkpọ m ga-emere gị ihe chief domere ego m ga-emere gị mmere gị ego gba ma Chineke nna gị ife ntọ nne Chief Imo worldwide gịnị bụ ihe. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!